ndị nwe okwu a ma onwe ha ọ na-eme ịba n'ọhịa gbuo kpom ga-epụta n'ụzọ ọjọọ onye gburu ịba n'ọhịa ga gbuo kam ga-epụtasị onye na-egbude ihe ahụ dịka esi ekwu na ọtụtụ okwu adị ọnụ ka mgbede ka m gwakwa gị ihe ahụ na-achọ mgbe ị ga-ahụ ya n'uju a ga-enye gị ya nyekwa gị ebe ọ bara ụba nke a bụ otu nkwa ndị ekwe gị n'ime maka a sị na aka iji tụọrọ mmadụ ka eji atụrụ gị nke a dokwa gị anya ma nkụziri gị ihe niile ebe ya tata igbo bụ igbo ekele m unu pụtawa dị n'ezi mama dị na-echu ulu Udanso